Onye Igbo matara, chọpụta, kwenye, kwete ma kwere na enwere mmụọ nsọ, Holy Spirit. Ndị Igbo niile ma na enwere Holy Spirit, mana onye Igbo jiri iberibe gụpụ nna ya nwa n'ime Holy Spirit ndị dịgasị n'ụwa. Isiokwu n'ụbọchị nke taa bụ Chinedu. Ị bụrụ onye Igbo, achọrọ m ka ị mara na nọ mmadụ na-azọ onwe ya, ọ mmadụ na-eche onwe ya, mana ọ chi na-edu mmadụ. Abụ m Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m Igbo nwe eze, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma nụ. O nwere otu Chukwu si ekwu ụwa a dịka mmadụ ewu, o nwere ọrụ mara gị aka, o nwere nke ruru gị dịka mmadụ. Ọ gụwa ga-azọ onwe gị, ọ mmadụ na-azọ onwe ya. Pericoma nwoke izu ọgọ sị otu uche na-eche ụra na ị ga-amazi ka ohu uche ga-adị. Ọ chi na-edu anyị n'ụwa. Ihe ọ bụla sọrọ gị eme dịka mmadụ, ọ chi na-edu gị, mana ị ga na-eche onwe gị, la-azọ onwe gị. Onye ndị iro gbara gburu na-eche ndụ ya nche, onye ndị iro gbara gburugburu ọ ga-anọba enwe ụwa na asa eji. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo.